You are watching live on Planet TV. BrainPowerPlanet.com is live on this event. The burial ceremony of late Mrs Kate Obi of Ugwuakwu in Aguata local government area of Anambra State. We are live at Umuchu in Aguata local government area of Anambra State for the burial ceremony of late Mrs Kate T.A Obi of Ugwuakwu village. Na-akasi ndị ọgọ na-akasi ụmụnna maka na ọdịdị gị bụ ugwu eze na ndị ndu dị na ụmụada isi obi anyị fọrọ gị Ugwuakwu Umuchu onye eze. On this day, the 13th of October 2023, we are live on BrainPowerPlanet.com. BrainPowerPlanet.com is live on this event. And you are watching on Planet TV. The last. Church go the last. Church go the last. Can you gender the hand on at the same time? Kele ya n'ihi nwere ihe mere n'ihi and naanị ya nwa Chukwu maara. Ọgbakọ anyị nwere taa n'ebe a nyefebe n'aka Chineke. Jesus Christ, onye dị mma, onye dị mma, onye dị mma, onye mere anyị Jizọs, onye dị mma. N'akụrụ Chineke aka n'ihi na o kwesịrị ekwesị. Chineke, onye dị mma, Jehova, onye dị mma, onye dị mma, Jehova, onye dị mma, anya n'elu ụwa, onye nyere anyị Jizọs Kraịst, onye nyere anyị Jizọs Kraịst ndị eme, o Chineke. Redeemer liveth, Redeemer, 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 Redeemer,
Hallelujah. Well, I chọpụtara nne nwere ndị ọ na-abịa enye ihe ha agba afụfụ n'asụsụ Umuchu. Kene n'ime ihe unu mere wee dị ka ọmụkọ unu kọrọ aka maka apụtara ngwa kọrọ Jizọs nke ya. Pastor Humphrey kelenere anyị ndị mmadụ. Jesus. Hallelujah. Ụkọchukwu kelere anyị ndị bịara akwamozu a. Chọọ Chineke ndị be anyị enweghị ngozi onye ọbụla dịka anyị na-akpọ onye tata onye ọbụla na-agbakọkwa maka nke nyanwa na-agbakọ maka nke mụ nwa ọ bụ onye na-ekwu okwu ama na ndị ọ na-eme ahụ onye mbụ ebete ọhịa kọrọ na Jizọs aka ya. Hallelujah. Ikechukwu ọmụnwa na-elekọta Global Gospel Assembly Ọba. Hallelujah. Kachimaya manaha Jesus. Amen. Ugwuakwu Umuchu, the resident pastor of Grace of God Mission, in Ugwuakwu. Whatever my bound thou hast taught me to know, it is well with my soul. It is well with my soul. Shed his soul for me. Below the grave is a goal. Oh, trump of mount and appreciate the Lord, give him praise. Thank God for life. Thank God for sustenance. Thank God for his protection. Mighty God, we serve. Hallelujah. What a mighty God we serve. How excellent is your name. Oh Lord. How excellent is your name. Excellent is your name. Oh Lord. Great day. Thank you, Lord. Be thou exalted. Yes, Lord. And as many as that are still on the way, Father, hastites their footsteps to be here. Amen. Protect them, guide them. No weapon, no evil shall befall them. Amen. Jesus Christ. Amen. Thank you. Simbobu na icho anya mbobu no chi lu aikwa. Gekwa onara ada anya ogwo mgbe niile. Sign na ha Jesus Christ. The age mohera like Genesis. Don't end like Genesis. Can you help it? Genesis chapter number 1. Let's see the Bible. God created the heaven and the what? Genesis started with God. Then Genesis chapter number 50.
verse number 26, which is the last verse of Genesis chapter number 50. Amen. The last verse. The last verse. God created the heaven and the earth. Then the last chapter and the last verse of Genesis, Bible says, so Joseph died being 110 years old, and they embalmed him, and he was put in a coffin in Egypt. Bible make a matter here. Now what kind of what Genesis? Jichineke maita. Na maita ndwa Bible. In the beginning, God. Let me tell us of a true. Our fathers, Machineke tutu anewe talifa Bible. Then mommy ani didn't ever regular because last year or early this year, no gamecha ihage to conclude wafiata abulosu omekwe. Ne no me nabda otutu ugbu a because of emekini amayoka ano n'ime. Amen. Amen. And where even self obu na nwere ife dị na Bible na mesupe ma no ife onemo na ka ị na-eche because na nwere ife Bible kwuru na mepe onye soibolo. Praise God. Onye soibolo nwere ife Bible kwuru na mesupe. You are watching on Planet. Even now when you have this question now when you have this way making welia uwaba kwami na nwere ihe obu. One day, that day we tell. Amen. Bible says na we ga fi halu ko toboro na bi jos ndi neso onye osiso atolo. Many of them have deviated God from Ihanama. When you are not going to mad way it is poison in the church. Each on a walker and be a wetaria. He decided on a jacaloka, control jano noka. Thousands nations in Senaja, a new church. Manandoya Buafagi, like an imata a new meta madu be in our belt. They confided Yabalenda Madu and Naibataza. Obayana. And what are you Ugwuakwu well into Amageni? Pasarai. Belt. In that one, we need Malumado say, or now slowly, a judge assassin or pin. On your Loluana. In a joker, in a guanse, a quensu boro, gibo dialo, Piakute Jesus, Kizulike, a quensu boro, gibo dialo. Imanabugolmon Ugwuakwu. Abraham boya, Netua, Nana was a bankata, Tamuna Abraham Samagani, a bankata. Listen, get a night and I'm making a no. You put them gift. A can gift to Majuki Daddy. One day that will come. Amen, amen. Daddy. Iya Dakatadi one day. The that will come. Amen. Luaba, Bamboka, what a Bamboka, Madu, Nakapo, but that with our kankete. You know, Lobby and Atoy. Iyan, Muna Kokoya. Listening in our war, all day now Kokoya. Ebony needs any poison, all day now Kokoya. Hagati Kotaya, no bossy me, Nada. Agati Kotaya no. Agati Kotaya, Ubosi Menabia. Agati Kotaya no. Agati Kotaya, Ubosi Menabia. Gala, Ima Binaga. Ina Jukwalo Wagesima Wala Naja. Ewo Churchy Chandoge. Makana Gugo Gebin so Kebab Terai, oh Buruwo,
oburuwo imekewe were nwanyị baptara obu Chineke dịka isi anụbụ ya na mbụ. Okwu Chineke ese sọsọ na ọnụnụ nọ ndị nke ị nụrụ anụ iji wee mee gịnị? Iji ụwa anyị bịara bụ ndị na-abata abata, ndị na-apụ apụ. Kedu maka ndụ? Ọ bụ m ka ọ bụ gụ? Onye o ruru n'oge ya ọ gaba, ndị ọzọ a na-eche. Jesus wee kwuo wee sị, I am the way, the truth, and no man cometh unto the Father except by me. Chọba Jesus. Dịka ị nụgoro okwu a, ọ ya adị mma na imekiri up your mind inye ndị to Jesus. Ọ bụrụ na o nwebeghị mgbe i were ndụ nye Jesus Christ officially n'ọra, ohere ọma dara ikịta. Ọ bụrụ na ị chọrọ ịdị born again, biko ana m asị ka iweli aka ya elu. Biko ana m ekele gị n'ihi okwu nke m nụrụ taa n'akwụkwọ nke ọnwụ ma debanye ya n'akwụkwọ nke ndụ. Nye m ike m ga-eji bụrụ nwa Chukwu, ka n'ụbọchị taa ka ọṅụ dị n'eluigwe. Ekwensu gabara onwe gị. Thank you for your servant you used. The Bible says your word is like a hammer that breaks the rock into pieces. And the Bible says your word is a sharp sword that pierces the heart down to the bone and marrow, an intent that your servant has preached at this point begin to move and begin to bring recreation in the life of every soul here. The remains of Kate were jebe n'ebe a ga-akụ ya dịka mkpụrụ n'olileanya mpụgharị n'ụbọchị mwelikọ. Anyị ga-enye onyinye, anyị na-ayọ ndị nwe. Ọ bụ m ka ọ bụ gị? Everlasting Father, we want to thank you for your faithfulness. Thank you, Lord. We want to thank you for your loving kindness. Yes, Lord. We want to thank you because your word said, in all we should give, because indeed we have lost somebody. But because your word says so, and we must learn to obey your word. Lord, I commit this family before you, O God. I ask, O God, for grace to bear this great loss. In the name of Jesus, amen. We ask, O God, for your mighty hand of protection. We ask for your mighty hand of power. Amen. We ask, O God, for your mighty hand of preservation. Amen. Is there any altar anywhere, any kingdom anywhere
any shrine anywhere, any date anywhere, any oracle anywhere, any strong man or woman anywhere that have risen against this family, we uproot them by fire in the name of Jesus. Amen. We demand of God, let your mighty hands be upon them. Amen. Let this death and this burial, oh God, bring turnaround in every area of their life. In the name of Jesus. Amen. None of you will be wasted. Amen. All the agendas of evil ones against you, they are cancelled. Amen. Father, we commit this family into your hands. Yes. We ask that you preserve them. Amen. We ask that you keep them. Amen. We ask that you fight for them. Amen. Any one of them facing any strong challenges, we stand, oh God, upon your name and we command such challenges to be uprooted in the name of Jesus. Amen. Whatever causing tears and sorrow in their life, let that be caused to an end. Amen. In Jesus' mighty name we pray. Amen. Amen. Hallelujah. Biko ndị werezi igwe eji ekwu okwu nye ichefe ya na ezinụlọ na gafere nkata naanị ọla ka ga-eji cheta. We commit this ground into your mighty hands. We declare it sanctified today in the name of Jesus. Ihe ọbụla bụ ihe na-achị isi n'ala nke ga-abụ mgbe elowara this body into this place. Tụọ ọbụla ga-asị ka ọ bịa kpọrọ aja ebe a dịka anyị na-eli nwanne anyị anana. Anyị na-asị ka egbe igwe zute n'aha Jizọs and of the Holy Spirit. In Jesus' name. Biko ka anyị gụọ na mpaghara akwụkwọ nsọ. Okay. And I young capable Kuchite. Abaliole, onwole, aho loga nueba, tupu opika ada. And I say, no digging hirure, nkege zute, moya. Onye wine, come I na say, Nambo opika gada. Ko soro na ndị natari Roma, isi ebe abụnie, zute na mbara eluigwe. Aye mikpu ili anime ọbara Jesus. Aye mikpu anụ arụ anime ọbara Jesus. Na-asị ka ebube Chineke kpuchie ili a ụbọchị niile n'aha Kraịst bụ eze anyị. Mmụọ yiri niile na-akpagharị na ngwuru a ga-enu ntị. Ọnọdụ ebe a n'aha Jesus. Mmụọ nsọ Chineke were ọnọdụ. Thank you, Father. In Jesus' name we pray.
Man of God. Amen. Hallelujah. Prayer, Father, Jesus. And I can rekele na rotuto that they can when this munna in the very swabia that can take off na kita and never best one don't know na Jesus. Neho na anya nke Chineke anyị na nwekọ nke mmụọ nsọ nọrọ anyị n'ogbe. Amen. Surely good forever and ever. Amen. God bless. I now from the political prayer hand the politics the preacher the mic there that here microphone them prepare God on you can manage it. Yes. I will see like that. I see you do so much. I yes, thank you. Unu si weta ihe niile a unu nyere mụ na ụmụ m. Chineke ga-akwụghachi unu mmaji kwuru mmaji n'aha Jizọs. Ndị na-ebe ha na ha akwado n'ebe ọnọdụ ha dị. Yes, sir. Thank you. Yes, sir. Oh, come back. Why? What? You are watching on BrainPower. Planet TV. Planet TV is live on this event. The burial ceremony of Mrs Kate T.A Obi of Ugwuakwu.